Igbo mulu zo moze kene munu. Ona no ne pesa spa okwa puna na gulere. Tata beka. Ewusi na tata ya mala ya mma. Ewusi ni va maka ya na yo. Ogorogo ndo na risika. Ewusi nu kana ga niru ka ya na aga na zu kana aga na zu ka ya na aga niru. Ewusi na ene beko na mmia na ya ronko maka ni giliga wala okwu wa den na nkia. Mana okwo ba ya kwatara si bia kwa na ma igulu so wo bana na ya akwaro udi ba yi je wa akwa. Owa bana na bagola ya mena gini nye tata n'ụlọ. Even you have tata maka mamu kwanu sun ni bana yi valu na yo konke bagoju na unu gba mun kan na amaro. Ma juta ko mmade. Maka na family ni ne buso dibia. So on wala sa made julu musins mamu man na sa bu na liwen le na aro. Oluwen li well na aro. Opokwo mu na phone but al bro man me ngoro chances. Yeah. Eme ngoro chance. So even you have tata. Mwase kan ku kan gwa because on adu mess ya basta ndi mmili. Mandi mmili na-enye ego, mandi mmili na-enyere ego. Mokali the reason iji asị na mmili nwere ilo. Mmebido n'ebe a zalga ese. Nwanne m na nwanne m. Mmili nwere ilo. Onye sị gị na mmebe abụ ibe ndị Igbo ibe na-akpịa bụ mmadụ mma atụ okwu ka ọ bụ. Mmadụ mma atụ okwu ka ọ bụrụ na mmili nwere ilo. Ọ bụrụ na mmili nwere ilo. Ọ bụrụ na mmili nwere ilo. Jiri na akaka mmili like that. Na asị na mmili na-enye mmadụ nsogbu. Mmili nwere ilo. Nọ na ilo nke mere gịnị? Ilo nke ya banatala mve kalia ilo ọgwụ. Mmili na-eme ịga na mmili na mmili ọbụla bụ mmili yi ụwa gị ga ebe a na-eyi egbusi ọbụla n'ime owosebe gị iwo bikọs ị na-emetere ya ọ na-adịrị ọcha. Omena wose ewo gị iwo na onwewe ilo mgbe ahụ na ngị na-abịa ewo okwu. O nwere wepụtala ụwa nwe na-enwere ilo. Mmili bụ ezigbo TV ka ọ bụ. Ego mmili a na-agụrụ agụ. Ego mmili a na-agụrụ agụ. Mmili eji na-enye gị sign na-agba gị na ive dị otu a. Azụ o nwere ike nje na-abịa gị na nlọ ka inwe mekene gị nwa na-ajụta ndị mmadụ eze ka ive dị iwe emele gị wa. Ma ibulu onye na-ezo ive a sị gị na na-ezovere ọya ezove. Na-ezovere ọya ọbụla na ahịa ọya na ahịa gị ịgwa mmadụ ya bụ malibu adị enyere gị aka. Na-ezovere ọya ezove. Ịma na ndị mmiri otu a ndị mmiri dị na o nwere onye ji na-eme na ọ na-alụta ego ọbụna ego chọrọ mbịa aka ya dị ka millions chọrọ mbịa aka like this. Ọ mana ọ dị wọchị na ego ahụ ya bịa aka ọ dị wọchị na this money elu ya aka na ọ ka eji eme ka ọ bịaza n'ebe ọ nọ ba na akaụntụ ya. O nwere ka ọ dị ya na nlọ. Ovu nwaanyị onye ọcha ụdị eji edulo ya bụ bịa bụ ụdị mmadụ ọ na-alaik. Ọ bụrụ na ọ na-alaik onye dị slim ka eji ya bịa na nlọ. Ọ bụrụ na ọ na-alaik onye nwere arụ ka eji ya bịa na nlọ. Ọ bụrụ na ọ na-alaik onye dị ọcha ka eji ya bịa na nlọ. Ọ bụrụ na ọ na-alaik onye dị nji ka eji ya bịa na nlọ nwa anala ebe na-abịali abịa ebe ọma ahụ. Mana ndị na-ala ebe ahụ bụ ndị mmili. So mmadụ asị na ndị mmili nwere ilo. Ego na-abịala gị na ọbụna ego na-abịala gị mana ndị mmili gị na-achọ ka ị bịa bịa ma ị bịara ọbịa. Ị ga na-abịala gị baya akọ na ego ahụ ka ba eji akọ na ego ahụ bụ na ba eji nwaanyị ma ọ bụla ịbụ onye na-alaik nwaanyị bịa gị na nlọ. Iyi ya nwaanyị ahụ na nlọ ọ bụla iwe nwaanyị ahụ na nlọ ego ahụ amalụ gị aka. Ichezi ego aka ego abịa gị aka ego ama mbịazi gị aka. Ichezi the money ka the money bịa gị aka the money ama mbịa gị aka because gịnị ndị mmiri ama ọ gịnị wa buchapụ ego a na-akụ. Ibe a niile bụ gịnị ka ị bịa n'ebe ha nọ ka ike n'ebe ka ngị na bakpa. Onye ka ji ama onye si na mmiri nwa pụta. Ndị be anyị na-asị na onye dị ọcha na onye ọbụla dị ọcha si na mmiri pụta. Na onye ọbụla dị ọcha bụ onye gbara ọgba nje. Ịma na ndị mmiri ibulu onye na-emibe mmiri ba mere ka anyị ghọta na nwaanyị na-echiri echichi na mmiri. Nwaanyị ọbụla na-echiri echichi na mmiri ma ịgbazuru nje ọfụma. Nje na-asị gị na mmadụ gbara nje na ịgbazuru ọfụma ị na-aza eze nwaanyị ọ dịrọ right maka na nwaanyị na-azọrọ eze. Nwaanyị a na-abụrụ eze. Ndị mmiri mere ka amata na ọ bụrụ ịgbara nje gbajuo nje ọ dị na ebe a chọrọ. N'ilo nọ otu mmiri gị n'ụzọ uto na achọrọ
na iburu eze ife kwesịrị ka ị na-aza nke bụ nwaanyị bụ ọgba nje mmiri ka ọ bụ ọgba nje. Nwaanyị ndị na-aza eze nwaanyị abụrụ ezigbo ive ka ọ bụ eze nwaanyị. Na-elu eze nwaanyị elu, na-echi eze nwaanyị echi. Ife na-agwa gị na ọ bụ na ị mara aja ka ịjụ ya nne gị, jụọ ya nna gị. Na-echi eze nwaanyị echi. Mmadụ ahụ nakọtara ọdị nwa bụ na omewe omenala, mebe dibịa, mebe ndị mmiri ọsọ na ya bụla eze nwaanyị. No, na-echi eze nwaanyị echi. Ọmụbụ abụ SS Power na bunu na-echi eze nwaanyị echi. Ụwa tata bụ onye nọdụ ọbụna ya bụ emewe omenala, mebe eze nwaanyị. Nwaanyị agbalịda achawo, gbakpu achawo, gbagote oje gola akwa ọcha, gola vele sisi kpọọla ya mami wọta na bia, akpọọla ya mami wọta ogolo nzu, ọkpọba onwe eze nwaanyị. O bụrụ otu a ka eji abụ eze nwaanyị. Na-echi eze nwaanyị echi. Ị na-anya bụ na ndị dị ka mmekọta nwaanyị ahụ na ama nta atọ nwa ndị mmiri egbu onye, ndị mmiri na-egbu mmadụ. So ya sị gị na mmiri enwere ilo, si ya na-asị ka ọ na-asị. Ọmụnwa bụ SS Power kwuru mmiri enwere ilo bụ n'uche nke ka o ji si na mmiri enwere ilo, maka na mmiri na-egbu mmadụ. Ọgwụ ọbụla a na-agbakọta nwa mmiri na-abara n'ime siri ike nna, because na ewele ọbụla na-etinye n'ite wute atụ mmiri ọhịa alụrụ ọrụ. Ewele ọbụla na-etinye n'ite wute atụ mmiri ọhịa alụrụ ọrụ. Alụsị ọbụla ịbụla na-abịarụ mmiri ọ bụrụzi alụsị ka ọ bụ na ọ bụ nnukwu ọgwụ gbagara anya. Ị na-anya na alụsị hụ na alụsị na-abịa ya mmiri. Onye ka ndị Igbo ji sị gị na mmiri enwere ilo, na nwere ebe mmiri na-ejere. Mana anyị bụ ndị Igbo na-aghọta na mmiri enwere ilo bụ na mmiri egbu nwere mmadụ. Mmiri na-egbu mmadụ. Onye ka nchọ ka nkwụwalụ na mmiri na-egbu mmadụ karịa ọgwụ. Saa achọrọ m kwunu ghọta na mmiri bụ ihe na-egbu mmadụ, na-egbusi mmadụ ike. Mmiri na-emerala mmadụ ebele. A sị na ibe onye na-amara ọbụ ya gbọkọ ọbụ ya. Ewezụla ya ọbụla na-emebe ya na-ajụ ese, maka na ọjụ ese na-evuru ụzọ. Mmụọ bụ onye na-ekwu okwu mmiri, na-ekwusi okwu mmiri ike. Ana m achụrụ ndị mmadụ aja mmiri na-achụsi ike. Inu dị na mmiri mma gbata gị na ndị abi nọrọ na mmiri. Ịnụ nwaanyị na mmiri mma gbata gị na nwaanyị abi nọrọ na mmiri. Ma ọ bụrụ n'ike aka m na n'ike ndị otu mụ na vaso. Otu nọ na ọ bụrụ na mere emere ebe ọgwụ, na eme ebe ọgwụ ma mala ọgwụ na-eme ivia ka m eji ka eji aga n'iru kwụwa eji aga n'iru ka na-eme ivia. Mma gọrọ ọgwụ ọbụla ya eme mmadụ affect echi na onye asị na ọgwụ gbulie. No, ama mgbe ndị mmadụ na-asị na mba na-abụ ka nna agbo ite nna m ive ite na-eme, ọ bụrụ ibe nye na-abụ n'ite bụ oke ite. So malina tata bụ eke. Ụbọchị tata bụ eke na-atọ ụtọ. Asị m na ụbọchị eke nke m na-atọ m ụtọ. Ọ bụrụ na ọ na-atọrọ gị ụtọ, ọ na-atọ m. Alaikiri m ekere nna, maka na eke ka m ji eme ụwa m. Eke ka mụ na ndị otu m ji akpakọ ọnụ. Eke ka mụ na ndị otu m ji ego oke ije. Onye ọbụla sị gị na mmiri nwere ilo, gwakwa ya na mmiri nwekwara n'ilo, maka ọnụ kata ọbụla iwe eje bụ olulibe ọ na-eje na mmiri ojide iru mmiri gbalụcha na-akpụ ndị mmiri iyi. Ọ sị gị na mmiri nwere ilo. Mmiri na-egbu mmadụ. Ndị mmiri ka ọ dị ka ehicha nwaanyị yikpuo nwaanyị wee je n'ebe mmiri dị. Ite isi gị na mmiri ụdị na iji mmalụ mmiri na-egwu, mmiri lie isi gị bikos na ịdịrọ ọsọ ọcha nwee eme gị na nwa aga n'ebe mmiri dị. Ma ọ bụ na mmiri enwere ilo, mgbe ahụ ije na mmiri a mmiri eliri isi gị, ijecha ya apụta. Mụ mmiri kacha na-egbu mmadụ. Ndị mmiri ji maka ndị ji nwaanyị aga ije wee wel, mana n'ebe nwoke nọ. O dị fi ịnọdụ otu asị gị na nwaanyị yele oyi na nlọ o siri ike, bikos na ndị mmiri bụ nwoke ka a na-enwetara, maka na mmiri bụ ọnọdụ ka mmiri abụ nwaanyị. Baịkọl mbịa ije abaya bija ozugbo ozugbo. So mmadụ ajịza na-emeche ibe azụ. A sị na mmadụ etocha ka mmadụ ji eto. Na-etocha ibe etocha, mana ibe ka na-emere gị na ibe ka na-amachara amacha. A na m ọbụcha ndị okenye na-abịa na-abịa m anụnwa. Onye abịa bụ na ibe na-ekwu na-atọ atọ masị anya, ọ na-ajụ m ese. Onye abịa kwa na m bụ ụmụazị.
ojo mese nju na ato sum na okenye de mu na aru na mu nweli no nweli ibe de mu n'ime na agụ na-ekwu okwu na-ekwu tem okwu na aru no bụrụ mu na-ekwu okwu ahụ na kebe vo ya dị ka mmụọ na-ekwu ụdị okwu ahụ ọ bụrụ ya na ụwa nwa dị n'iche n'iche o nwere akpọtara mmadụ ka ọ na-eme ọ bụrụ na ya bụ mmadụ na-aza mmiri enwe ilo isi na ya bụ ka ezigbote mmadụ na ibe ọ na-aza mmiri enwe ilo na mmiri enwere ozi ilo si a na-asị ka ọ na-asị na mụkwuru na-asị ka ọ na-asị na mmiri nwere ilo ọ bụrụ ha na amaala gị atụ chọba isi atụ afọ ndị Igbo bụ atụkaba amal na mmiri nwere ilo mana ịtụche ma na onye na mmadụ na-azọ mmiri enwe ilo bụ onye amarịghị ọ na-eme na mmiri nwere ilo ibe na mmiri na-egbu mmadụ ka bụzi na nwere ilo mmiri kwụsịrị nji na-egbu mmadụ ma ọ bụ na nwere ilo ị na-amanya na mmiri ka nsị aka dị m ụdị ndụ nwa bata na mmiri ana m asọ nsọ ndị mmiri ememezu iwu ndị mmiri mbọsị na-asọrọ nsọ ndị mmiri ọrịa ka mmadụ bịa ebe ka ndị aga na mmiri mma mmiri eme mbọsị na-emezuru iwu ndị mmiri m nke m anụrụ m nwaanyị na mmiri ọmụbụ FSS anụrụ m nwaanyị na mmiri mụ na nwunye m mụ na ndị mmiri m nwunye m nọ na mmiri nọ na be m ebe a ndị mmiri m nwunye m nọ na mmiri mụ na ya na ebe a na-esetụli every ọka ọbụla anụrụ m nwaanyị na mmiri mụ na ndị mmiri mụ na nwunye m anọ na mmiri na-eme gịnị na-akpọ ọfụma na-agakwa ọfụma onye ọbụla laikiri mmiri mụ nwa laiki gwuli ya bọtụ mmeji na-agwa unu nke bụ eziokwu mmeji na-agwa unu nke mere gịnị nke bụ eziokwu ọ bụrụ na onye ọbụla na-agba eje na mmiri bụ na mmiri bụ na ejeze na mmiri ọ bụla ibe niile ebe agwụwọ ndị mmiri ya ama gị ịmazụ nwa abịa iwegodu chọpụ itere 20 million chọpụ ya atakpọ ma ọ bụ na mmiri nwere ulu dọba itere chọpụ 20 million ọ ya bịa gbago okwu ọ bụ na ịmara okwu ka ihe eji ya eme iwe otu uche bụ ka ihe eji eme gịnị ka ihe eji ya eme ibe ndị mmiri ahụ ka ọnwa agalị mana iwe eme bụ na eme gị na ọ ya bịa eme chọpụ ka etipie so si na-eme na okwu na-eme okwu ndị Igbo anyị amara m masị na-asụ ndị Igbo na-eme Igbo ndị Igbo anyị na-esivi ụzọ ndị Igbo anyị na-esivi ụzọ banye okwu anyị na-ekwu mmadụ anọzụ n'ọdụ ese gị na mmiri nwere ilo mmiri bụ ezigbote ibe maka na eziokwu bụ na nwere ibe ọbụla eluli inye na-anabụrụ na mmiri ka ya dị ya asị ya eziokwu ka ọ bụ o nwere ọgwụ ya abụ na Anambra steeti o nwere ọgwụ ya abụ na Enugu steeti o nwere ọgwụ ya abụ na ala Igbo anụnwa vade ọgwụ ọnwa adị 500 ka mgbala asị 350 a na-abịacha ha nchaji na mmiri vaje na-alụ ọrụ alụsị dị na ala Igbo du 1,900,000 a na-abịa aba mmiri ma gịnị va na-egbu mmadụ bụ alụsị ahụ alụsị ọbụla ị na-abụ na-egbu mmadụ jee n'ime na ya ji na-abụ na mgbe na-agbata mmiri abịa na alụsị ahụ alụsị ibụrụ na-egbu mmadụ a na-abịa inye mmiri ma ọ bụ na mmiri enwere ilu dị nwukwule na nwanna o nwere ka ya abịa alụsị mmiri ka alụsị gbu nwe mmadụ maka na mmiri abatawe ewela anụ anyị na-alụ alụ bụ ewela anyị na-alụ alụ anyị na-abịnye mmiri o nwere ka ihe alụ ewele rụcha ewele ọ bụrụ mmiri na-asa ka ihe agbanye wute atụ mmiri na-asa ahụ ma nrụ ọrụ mmiri na-asa ihe abịa mmiri na-asa eziokwu na eziokwu bụ na ewele bụ ọgwụ ka ọ bụ mana oke ite ọgwụ nke karịrị ọgwụ mmadụ so ọgwụ dị iche ọgwụ dịkwasị onye ọbụla pụtara ụwa azị gị na osi na mmiri pụta fine mụ na ọmụ nụrụ nwaanyị mmiri mụ na ndị mmiri na-emekọ iwe ana m eje na mmiri anụgburu nwaanyị mmiri na mma na mmiri n'ugbo nwaanyị na mma na mmiri ọmụ anụrụ anụrụ m nwaanyị n'ugbo ya mma na mmiri ma ọ na-abụrụ m nchọ ngwara mmadụ ọgwụ ka ya bụga n'iru mma mgbanwe ọgwụ ka ya bụga n'iru ndị mmiri m agwara mma agwanala ọgwụ ka mma agwanala mmadụ ọgwụ ka ọ ga m ndị mmiri ya asị mma agwanala mmadụ ọgwụ ka ọ gaa n'iru ọgwa m mma agwanala mmadụ ajọ ọgwụ na ngwara mmadụ ajọ ọgwụ nwụrụ ọnya bive anyere ọ daba anyere m so na ibe dị n'iche n'iche ego eji na-abịa gị aka la iri ise ego na-abịa gị aka
o nwere mgbe nnukwu ego eji abịa gị aka like this iyi ya nwaanyị ịga nwa megin ịga amalụ gị aka bụ nnukwu ego chalụ mbịa mara amalị na ndị mmiri gị kpọrọgogo n'ihi nụrụ nwaanyị na mmiri ọnwa ya nke nụrụ na mmiri ahụ mgbe ndị mmiri gị mgbe na ịnọ na ịnọ ọ bụrụ nwoke ibe gị ka iji eji n'ahị mara amalị na ịgbalị ọgbanje ịgbalị abụrụ ezigbote ọgba ịgbalịla agbalị mana ịmalị ijuru uche gị nwa gwugbu uche gị mana chi azụ ime gịnị ịba na mmanwụ ị nwere onwe gị nke bụ nwoke mara amalị na onye ọbụla na-ayị nwoke ibi ya na a na-agbatara mmadụ enwere biya eje n'ụlọ ọgwụ isi na ọka agwata gị onwere mgbe ihe eje n'ụlọ ọgwụ isi na ọka agwata gị onwere mgbe ihe eje na be dibia isi na ọka dibia gbọrọ ọgwụ ka ya emezine ibi ya mara amalị jebi ya tata ibi ya aga daret pụtụ na mmiri kpamụ ka ya dị ya yọva ndị otu gị yọtaba ọ wara nta na ya nọ n'evu 7 days na 7 days na mmiri ekpekpele ka dị spirit dị gị na spirit gbara gị na arụ spirit mmiri ndị mmiri bịa gbara gị na arụ ahụ so ihe chọrọ ka unu ghọta tata bụ na ndị mmiri na-aza azọ na-egbu ibe na nwoke nọ ọdị nwa bụrụ ibe a na-eme bụ nwoke nọdụ na-ayị nwoke ibi ya o ndị mmiri na-ebute ya isoche ndị mmiri gị anya basị ịdatị na-ede ajọ mmụ esi gị na-arụ pụọ inweta nwoke ka nwoke uri agụ dịbụ nwaanyị o ndị mmiri na-ebute ibe niile ahụ ndị nke ahụ abụrụ ọgụ mmadụ inye nwaanyị ibi ya abụrụ ọgụ ka ọ bụrụ mmadụ mere mmadụ ọgụ ka ọ na-ayị nwaanyị ibi ya nọ ndị mmiri anamacha ibe ndị mmiri ekwu na-aghọtakwa ụwa nwaanyị nọ iwe ndị mmiri bi ya na-eme mmadụ eyi nwoke ibi ya bụ ndị mmiri o nwere onye gbara ọgbanje o nwere ya na-akpọ mmadụ mgba ọgbanje gba kem ibe na gwu na iwe bụ ibe nke a sị gị na ọ bụrụ ọgwụ na-eme mmadụ ndị mmiri na-emekwa mmadụ sirapụchazi na-abịazi na-eme ibute oke ite ga-akpaghalị gị gbabazialị gị ihe na-akpazilị gị nọsensị na-akpalị gị ihe mgbe ibe ahụ nwechara nke mbụ ndị mmiri na-eme gị so ibe n'ibe niile na ibe niile bụ ọgwụ na-eme gị so malụ na nwere nke ndị mmiri na-eme na ndị mmiri enwe na anaghị dị nnekwu karịa mmadụ mma ibe ndị mmiri ọ nwere ma na-emechara mmadụ ọgwụ nwa abịaza nwa amụlị ya nwe nwezile nwe na-eje ije ndị mmiri na-eme gị ivu dị gị ihe etie dị gị ndị mmiri ya eme gị nwunye na iji anụta ịlaikịlị mgbe gị na-abụọ na-atọ ụtọ mgbe gị na-eme frend ịlaikịlị ndị mmiri ya eme gị ihe ete nwunye gị onwere ive mere gị ive ọbụla nwunye gị mere eji na-ewo gị iwo ndị mmiri eji emekwe nke bụ nwaanyị ive ọbụla dị gị mere na-ewo gị iwo mana onwere dị gị na ọ dị gị jos meghalị arịsị na omego nka ndị mmiri eji na-eme gị ma njina nọ nwube nwoke ndị mmiri eji na-eme gị nke nwa bụ nwoke nwaanyị ma njina nọ n'ebe ị nọ ndị mmiri ọ bụ ndị otu ahụ nke a bụrụ ọgwụ mmadụ ịgbọrọ ndị mmiri ya eme gị ị na-eme ibe dị iche iche mara mara na ndị ọgbọ nje na-agba mmadụ ala bụ ndị mmiri ma na-agbagwu mmadụ ala ma lịa tata ọmụnwa besespawa na-ekwu egwa m nso na-ekwupụ nke mere mekwesị ụzọ n'elu ya maka na onye na-ekwu nwere ibe ọ na-eme egwu m sị na ọtọwa aka m batara ọnlaịn ebe nwa mụ ọgara na ibe ọbụla gbagojuru n'anya mee ka mara ma mụ na-ele anya ọbụla ndị Igbo anyị na-eme gịnị ba na krọs zi briji ma na krọs bandịrị ọ bụrụ ozi ekwuru ka na-eme asụrụ onye jebe na mmiri nya jebezi ya nke ala onwere agbakọli m ọgba nje nwere nọkọli m n'otu mmiri onwere nke na-emere na mmiri ị na-ama ya meji na-eyi gị mmadụ ma mụ dị nnekwu na mmiri na mma gwa gị nke bụ eziokwu ma tụrụlụ gị asị maka na asị na onye ya anwụ ebido iwe aka nwa na-anwụ ndị mmiri eme gị ya na nwere obe dị gị ndị mmiri eme gị bụ nwoke nwaanyị ya na nwere n'ebe ya nọ ife na agwa ka na ọ bụrụ sọsọ ọgwụ na-eme mmadụ ndị mmiri na-eme mmadụ na-emesi mmadụ ike ekerekwe m unu kedemere melu na iwe mma bịakwazi egwu m nso n'ugbo na tata na ibe dị iche ya adị na ndụ ndị Igbo kpọrọ m na fon nọmba m dị ebe ahụ dị n'iru anụwa kpọrọ m na fon ibe dị iche ya adị onye nwere ese na ajụ m na mabatago ọnlaịn egwu m si n'ọwọ nlọ ga ihe enwe ekerekwe m unu